Jesus Christ, would you wait? Thank you.
Neba ekene mono tata bụ nnọọ mkpụrụ abalị nke asaa n'ime ọnwa Jenụwarị afọ 2020 ebe anyị nọ weburu na ezinụlọ ndị bụ Onyeka nke dị n'ụmụ ezekwe ofe ama akwa Ozubulu na-ekwusigologo gọọmenti area nke dị na Anambra steeti. Ọ gịnị ka anyị bịara maka nkwanye ugwu ikpeazụ nke ezinne late Mrs. Abigail Ọdụchukwu nwaanyị afọ Onyeka, onye nke nabara mmụọ ma bụrụ onye nke ụmụ ya ndị ezinụlọ ikwu na ibe na-akwa iziri ugwu ikpeazụ tata wee na-asị ya ga ije ya nke ọma. Ka anyị banyezie unu wetara unu ka anya bụ mmemme akwamozu si aga. Aka m bụkwa Maazị Ifeanyị Nwosu ka m pụtakwa unu. Amasị anyị ka anyị malike n'onye bụ Ọmụbata Abigail Onyeka a na-akwa taa. Kekwa n'afa gị nwa? Afa m bụ Victoria Nzubechukwu Onyeka. Ọ dị mma dịka ada anyị chọrọ ịma ife nwee ike ịgwa anyị na nkenke gbasara ndụ mama gị. Ihe mma na ndụ nne m abụ na nne m abụ ezigbo mmadụ dịka mmadụ si abụ mmadụ. Nne m abụ ezigbo mmadụ andị na ọha nọ n'okwu asị ọha asọ mmadụ anya. Ọ gwa ha agha okwu ndị ahụ o si gwa onye etu ahụ ka ọ dị ọha eti ọha ewepụ na nne m bụ ezigbo mmadụ. Anyị si ka anyị malụ afa gị na ife jikọlụ gị na mama onye ji maka ewe nọrọ ebe a tata. Afa m bụ Sunday Onyeka mana ihe ndị mmadụ chere mara m afọ ọzọ m bụrụ akụdụrụ onye ọmaala mana ndị mmadụ na-akpọ m agbara nzọụkwụ because of na mpere mpe wee mewere ndị mmadụ ọgọ oge m ejidebere 1 naira mana ọ na ihe mwute mmadụ na-ewutekarị nkarịsị etu o si ewute onye ahụ. Ọnwụ nne m a o wutere ngwa maka na ihe niile na-aga n'ụwa na-esi n'akara aka aga. Mgbe nne m adụ ndụ na-awapụta ka nne agafe na-eto m ọgaranya so ị na-anya na ihe afọ ụlọ m lụrụ ya egotara m ana n'Ọgọst last year kwe nkwara m alụrụ ya ụlọ this year so wee werezie opportunity 3 months a wee rụọ ọrụ ya ụlọ ya. Anyị fụrụ ka ndị mmadụ si abata kemgbe anyasị nya anyị mali na Ogwutex mba n'ujulu akpa nọ ndọ na enyekwara ihe mana ọ pụtara na ọka isi eme maka na kemgbe anyasị nya nwere ka obodo dị n'azụ ọbụla. Ihe mere ihe ụwa nwụ na ya gbasapụ aka ịtakwuwe aka ga-eme nkwuchi mana ịgbasapụ aka
aka ga na-ehu ka osimiri awụ m onye na-ejere mmadụ ife abụ m onye na-awụ njelu mmadụ ife rie m ego rileta ego so ndị mmadụ bịakwa ọ bụrụ na ndị mmadụ riri ego dịka etu si eri na nke ha ego ya akarị ọna mana ịma na chi nwere ka o si eke ịghọtago mana aka ndụkwa happy na my friends lụrụ onwe ha ụka ụfọdụ si Enugu steeti ụfọdụ si Abia steeti ndị Yoruba nọ ebe a ịghọtago yes ndị obe ofesi ada agụsị ha ọnụ mana ọkụ onye si aṅụ nkwa ka ụkwa si anya so eji m ọpọchịniti a wee na-ekwu onwe onye ada eji ife nyatara ya na-eji ife maka ọ na-awụ onye pụta ị na-eme ife ọ na-ekwo ekwe ọ na-atọ ndị mmadụ ụtọ mgbe mmadụ ndụ ihe ọ na-akpọ m ụwa ojebara afọ ya nkwọ maka enwere m ike ịpụọ na-ajebe Enugu befe ya na ọ nọ na n'obodo ọzọ ntu a ka ọ wụkwa n'ọdụ ndụ na ọ ya adakwa afụ obodo ihe niile ahụ njere ka ha na-abịakwa na be ya so iji ha dị mma akwamozu nne gị ya wetara gị ife gbasalụ mmepe ụzọ na n'aha nke na nke ọkpara na nke mmụọ nsọ amen.